Daalụ maka isonyere anyị ugbu a akụkọ ndị nke fọdụrụnụ. Oke ntụfu maọbụ mmebi nke ana bụ otu n'ime aka mgbachere mba ụwa aka n'ihu ma bụrụkwazị nke na-egbochi ana imepụta nri kwesịrị ekwesị yanakwazi ihe ndị ọzọ dịgasị iche iche dịka nri na ihe ndị ga na-emepụta tinyekwara ihe ndị nke mmadụ ji wee na-adị ndụ bụ nke kwesịrị na a ga-eneba anya n'ime ya. Ọ bụ na eme ya etu a ịma na ọ ga-atọrọ mmadụ ọgọdọ n'okwu ka ndị nke kwuru okwu kwuchara na ya bụ otu ọgbakọ mmemme bụ nke achịkọbara eji wee cheta ụbọchị gburugburu na mba ụwa nke achịkọbara mmemme site n'aka otu UN Information Center yana ụlọ ọrụ Greenhouse Africa nakwazi ndị ọzọ na Abuja bụ ndị nke gara n'ihu wepụta ụsa bụ nke a ga-eji wee benata ya bụ oke ụnwụ nakwazi agụụ bụ nke a na-ahụ site na mmetọ nakwazi mmebi a na-enwe na ana. Onye nta akụkọ anyị bụ Ekwi Ajide ga-ewetara anyị akụkọ a. Ọgbakọ ahụ nke ndị ọnụ na-eru n'okwu sitere na UN na ndị ọrụ ngo na-ahụ maka agbata bụ nnọọ ohere iji tụlee ma wepụta atụmatụ ga-eweta ụsa ma ọ bụrụ na Naịjirịa ga-enweta nzube ha gbasara agbata n'afọ 2030. Ka ọ na-agwa ndị nzukọ ahụ okwu ka minista steeti nke agbata Dọkịta Isaac Salako siri na ọkọchị nwere mmetụta ụgha nye ihe dịka ndị Naịjirịa dị nde 40 nke butere mmefu ihe mkpori ndụ na ụbịam. Otumadị n'ebe ndị bi n'akụkụ Lake Chad nọ dịka minista ahụ bụ Alhaji Abdullahi Usman nọchitere anya ya siri kwuo, Naịjirịa ewepụtala ọtụtụ atụmatụ iji kwụsịnata mmetụta ọkọchị n'ebe ndị obodo nọ ma o zughịzi ịkwụsịnata mmebi ala ebe ọ dị mkpa imegharị ma napụta ihe fulahụrụ na mbụ. Ọtụtụ ndị ọzọ kwuru okwu nke gụnyere onyeisi oche Greenhouse Africa ọkammụta Obas Eboho, onye dairektọ nke obodo IFAD Dede Ekwe, onye nnọchite nke obodo FAO Dominic Kofi na onye isi ọchịchị Alliance ọkammụta Magnus Onoha na ọtụtụ ndị ọzọga kpọrọ okwu ka ewepụta mmepe atụmatụ ga-enye aka ibenata ihe na-eweta njọ bụ climate change na-ebute ya ka e wee zọpụta agbata. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.